ụfọdụkwa na-azụ na-ekene na afọ ya bụ tupu akpa ihe na ndụ ebe ebe amem a na-emezikwa ya bụ ihe ndị okenye a na-emezikwa ya bụ ihe adịrị egbu egbu ibe anyị ji eme ike ga na ike ga anyị ji eme odogwu anana osi tadị mma Chineke gọzikwa gị ibe dị gị mma dị ikwa ji gị mma ala onwe ịtụ ụlọ atụ Chineke ya gọzie ya ọfụma okooko ya meserekwa ma agba n'igirigi maka na mbụ ebebede n'ọfịa ọrụ mgbe anyị ga-etina anyị nọ karịa n'ọgbọ oke mma ọbụkarịa n'ọgbọ ụmụanyị agbala olu ya ụtọ ọkwa nnene anyị mesara ọkpa agbalịga n'igirigi ka ọ gbanye maka njiri chifara wee gozie elu niile n'afọ nna na nwa na mmụọ nsọ